Ukotorigba unu amakwa na ife anụnwa Evan Okoro pụtalụ n'ihu akwụkwọ wee na-ebe akwa wee na-eti mkpu na ịgbatara ya ọsọ enyemaka na mmiri na-achọzikwa irie na akpụ ụkwụ eyiwere ya na nyaba akpụ ụkwụ bụkwa oversize na ọgbapụgokwa ya n'ugwu Njaba na-atụrụ ya adaka n'ọnụ enwe na adaka na-achụgharị ya n'ime ọfịa na ndị adaka na-achọ ịtọrọ ya di ya wee sịa na ọnya nwaba adaka ahụ na-achọ ịtọrọ ya bịakwonu na nyaba ife egbukwa eziokwu ọ bụrụkwa kọntentị ka ọ na-eme ọ bụrụkwa prank ka ọ na-eme dịka onye a na-agbarịsị ngwa nri ishu pụtara wee dee ife wee postuo wee na-agwa ndị mmadụ na ọ bụrụkwa kọntentị ka deudeu na-eme na ife ọ na-ekwukwa obukwa eziokwu n'okwu ka o si wee dụrụ ya ka o si ekwu mma akọrọ na ife o kwuru ebe anụnwa o wee bụ na ka ife a na-eme na onye nke bụkwanụ one man Temma Polu Prince of Dollar anụ nwere ajọ obi otu onye a na-asị na abịaruo na mmanwụ Prince abịago mmanwụ unu makwana ndị nteje gwara ya na ọ nwekwa Prince ọ bụ na ọ na-elekpọsị ya na ndị nteje mana ọ gbogoro nke a ka anyị chọọ ịkọ o wee bụ na di ya anụnwa unu na-afụ ebe a pụtara kịta anụnwa wee postuo vidio unu na-afụ ya na deudeu na ebe a wee na-eme romanus wee postukwa risiti unu na-afụ ebe a o ji wee kwụnyelụ deudeu 200,000 naira na akaụntụ ya o wee bụ na ka o postuchara ya bụ ife nwa wee na-afịa na kọmentị bịakwanụ ka nkọrọ unu ka o ti wee mee anụta akala eze ọkụ ya bụ na eze na-eme ọfụma nnụtakwa nke atị ka m bịa ka ala ụnụ na ọkụ ya bụ akala ọkụ nọ n'ihu akwụkwọ kịta anụnwa ụnụ makwara tinsi deudeu nụchara di ya na ya ezubeghị ike n'ihu akwụkwọ eje okechọ na tuti my husband emegharị ahụ my husband emegharị ahụ my husband kịta anụnwa ka ọ chọziri ịgwa anyị na husband ya anụ na ọ bụzikwa adaka otu na adaka na-achọzi ịtọrọ ya n'odi ya ebe adaka wee na-agwazi anyị na husband ya anụ na-akpa nya bụ deudeu ka ọ na-ede n'ego ya kpatara o ji wee bịa ịnụrụ ya wee na-akọziri anyị na akpụ ụkwụ na oyi n'ọkpa na akpụ ụkwụ abụkwa oversize na ọkwa akpụ ụkwụ mmadụ ka a chiri wee yiri ya na nyaba akpụ ụkwụ dị na sinsi 6 months afa nụrụ di na akpụ ụkwụ a na-afụ ya ka ọ fụwuo na-agbụkwuri ya agbụ na kịta anụnwa na ọ gbachapụgokwa anya bụ akpụ ụkwụ na ivu na ojego na nke ndị polisi wee jekwafa na ọ chọzikwa ịnụ di ya anụnwa nke bụ na di ya pụta wee na-asị ya na ọ ya anụriri ya na ọ bụrụ na ọ nụghị ya si ọtọrọ ya atọrọ wee na-agwakwa anyị na one man Temma Polu na o meghokwa ego n'isi ya na mbọtị onofụfa yikọti akwa wee na-ese foto na-agba egwu na-enwere aṅụrị na-emekwa ego n'isi ya n'ọsọsọ agbamnkwụ ka a gbara nke bụzi na ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ ya na ọ bụzikwa onye Igbo na ọ bụrụkwa na emeghe ego n'isi ya nya apụtazikwana n'ihu akwụkwọ na-asị anyị my husband na ọ bụrụkwa dịka fanabụ na anụ na fanabụ bụkwa oyi nwoke na oyi nwaanyị ka a na-eme na omenala Igbo na nwoke ọbụla emeghe ego n'isi nwaanyị na ife agha abụrụkwa mara eji ka fanabụ nọ n'ụlọ anụ deudeu wee na-agwakwa anyị na di ya anụ nwụrụ na-afụ ebe a na ọ bụrụ na onye nwa bụ deudeu ego ọjụ na oya enyi ya si di ya ewere amụ ya pịachie n'ọbọ na onye ekwezikwa gbapụta ya ka o sie nyanwa bụ deudeu na-agwa ya bịa ka ala alamala nwoke mmadụ ajụ na ọya ala na-ajụzie ọ na bụ onye ejighị ego ọ bụrụ sọsọ amụ ka iji atịkwa kpapụtakwa amụ nwanụ ka o sie ị na-apịachizie amụ kedụzi ife nwunye uye ji wee ghọta ebe ijighị ego ọga pịado ya ọkụ anyị chere na kịta na ụlọ aka pịanye nya ịka agbatugieri ọ na-abụ ọsọ mmiri anyị ama na ọgụ nwa ji ọrụ ka ife ị na-eweziri iwe onye ejighị ego bụ sọsọ amụ ka eji saa amụ ka eji wee ghọta ị na-apịa n'ọkụrụ iwerukwa amụ nwa eji wee ghọta na-eme gị anyị ife ọnọ ife a na-agbakasị nwunye gị ahụ ebe ijighị ego pịado ya ọkụ na-apịa ya 247 ịma na otele egbe ka ị na-anụ na ndị ị na-anụ na fa afụtigo ụzọ fụwasịa anya fụwasịa isi sewasịa isi ṅụwasịa isi bie laịfụ onwebeghị ụdị ife ya atị na deudeu afụbeghị mgbe ọ chọrọ ịnụ di ya nụnwa ọ pụtakwa n'ihu akwụkwọ si anyị na ọ chọkwa onye ya bụ oge ọbụla ọ na-ene ego nke nyanwa anya na ya chọrọ nwoke ya da agbara onwe ya mbọ nyanwa bụ deudeu a na-agbara onwe ya mbọ na ya dokwala dị isi gụnye ya andị gụnwa ayọkwana anya nya o kwuru ya ekwu andị efuru vidio o mere esi na ịla ikiri ya ka ezi ka isi ruo ebe ahụ ị na-achọkwa ka onye gị ego wanyị nọrọ anansụmentị o mere bụ ife iwee jebe ebe ọ bụ na ọsọsọ amụ ahụ bụ ife ị nwere ụga ka kịta anụnwa ife ikwesị ide eme bụ ịpụta ụtụtụ ịsụọ ya amụ ịpụta n'ehihie ịsụọ ya amụ ịpụta n'abalị ịsụọ ya amụ ị na-asụpado ya nya ihe ewepụdịrị ya karị ihe asịdịrị n'ike agwụ oge ọbụla ọ kpara ya aka ị na-asụ ya amụ nya nwaba ife ya agbazi ọsọ ị nọrụkwa na ya ị na-ajọkwa ya njọ otu amụ onu o ji wee ghọta ife ọ nọ nwekwa nwaanyị oyi ewe n'iwe ịsịkwa m kwuo maazị na ife niile atọ n'ife na-ewe ya iwe
maka na ọ bụrụ na ị na-asụ ya amụ anụnwa ọfụma deudeu ya dị enye gị ego ndị mmadụ anya anụ dị ya n'ihu akwụkwọ mana nke anụnwa iji ha ego ihe enye ya ego otu amụ nwanụ ihe alakwa ya ka ife ịchọ ka o mee gụna ya nwee okwu na ụka kama ihe eje na-ala ya ọtụ iwe ifiochi amụ o jee kpesara ndị be unu asị anya yọba ahụ a na-ayọzi ya ayọ kezifọ ya ghọta ebe ị nọ ọhọ na ego nwanụ ka iji ka a sị niile enye ya otu amụ nwanụ ibu ebu ọ gwara anyị na amụghị ogbugba gagba nwata rigolo okwenye a tụtụ ga-aga otu amụ nwa na-eji wee ghọta ọhụkwa amụ nwa ka ị ka na-enye ya ị na-ajọkwa ya njọ amụ onwekwa onye ya bụrụ na ọ bụrụ nwaanyị ọ yara ide ewe iwe ọgbakwatomijekwa ya nwunye ọgbụkwa na ịyọọ deudeu ndị ụmụ nwaanyị ndị online ịlọ faya adọkwa ovavava n'ihu akwụkwọ a Prince of Dollar aya adọkatịkwa n'ihu akwụkwọ a one man ten mma pol o wee bụrụ na Prince of Dollar onu na-afụ ebe a jekwiri deudeu 200,000 naira wee na-agwa ya na egekwa na ndị asịrị ntị nọọ ndị chọọ ịghasa mala ejifa nọọ ndị chi imebi mala ejifa n'ọla ikiri ya n'ọfụrụ ya n'anya ndị mmadụ wee jee na kọmentị wee sị ya 200,000 naira ya ego gịnị ọ na-abụ onye kwiri nwunye ya ego ọ bịa postu olufa na soshal midia ebe ụfọdụ gwara ya were eji eme ego deudeu na deudeu ti na o mebeghị ego n'isi ya ọ ka ha mmanụ o were ya jee kwụọ ndị be deudeu ka adụshọ na fana bụ na anụzi di na nwunye ebe ụfọdụ na ebe ahụ ti ya olela na ndị nteje o ji wee fụ 200,000 bịa tiri anyị n'ihu akwụkwọ ụnụ makwara ndị nteje pụtara na-atị na ọ na-elekpọta ya nafa na o ji ha ego na ọ bụghọ prịntị nọọ na ndị mmadụ ka ọ na-anakọtịfa na-ele oge ọbụla tio na-anụtụ ọgụ na ya gwafa na ife deudeu na-akọrọfa na eziokwu ka asị na onu omeghe ego deudeu ịchọkwu na-eje na peji ya na ife na-afịa ebe ahụ adịghịkwa otu ọdọkwa ịka akọ onye ka onye nke bụ deudeu pụta wee mee vidio ndị mmadụ chena ka onye kwa ya ọpdeti o si na peji ya na omebigo na ifolo ya na peji ya nke ọzọ bụkwanụ Evan deudeu ndị mmadụ wee jee ebe a wee na-asị anya kedu maka di ya bụ one man ten mma polu na fana bụ na fe ekpezigo na ya ka ebe mama ya bụkwanụ nwaanyị chuzin nọ nọọsụ ọsọ nya nwa ya abịa kọrọfa na ife anụ nwa na-eme na ọ bụkwa na eziokwu ka ọ bụkwa na asị na sinsi ife a na-afịa n'ihu akwụkwọ na fa afụbekwanụ mama ya bụkwanụ nwaanyị chuzin ebe ụfọdụ nọ wee na-asị ya na ọ na-ekpele eme ọka bụkwanụ nwoke chuzin na ọ na-ekpele ya anapụtaghị di ya bụkwanụ one man ten mma polu na ọ na-fa emeghọrịa deliverance merie fasting and prayer na night vigil bifo nụwanya bụ deudeu na ya kedu ka mala eji erubeghị 6 months ka esi pụta kịta na-agwa anyị na ọkpịa tebụl na-abụ na ọkụkwasịkwana na ya bụ tebụl na ọkpịa na-ahụ na ọkpịa na-achọkwa akụjisi na fa ghọtakwa ife ọ na-akọ ife anụnwa na mmi ya bụ onye ekpele bụrụ onye agha ekpele ọ bụrụzie nke nwa ya ka onye ekpepụtakwana ife mfụkwara kọmentị ka nna agụrụ unu ebe ụfọdụ na-asị deudeu na nke ọ na-atịfa na fa folo onye peji ya anụnwa na ya biko na ọfa jekwa folo one man ten mma polu n'ọkwa ya gwagbuva na fa jee folo ya na nyanwa ha ụfa ọfa jee folo ya ka ọfa ọmfolo ya ife na-afịa na kọmentị ya dokwa otu ọdọkwa ịbụọ ịchọ ije na peji deudeu kọmentị na-ezo ka mmiri ije na nke one man ten mma polu kọmentị na-ezo ka mmiri unu makwa na ọrụ anyị bụ nke gbara n'ihu akwụkwọ anyị ebupụtala unu na ya enwekwa aka ọrụ o wee bụ na onye a na-akpagharịta ngwa nri chụpụtakwa ọ na-agwa unu na ife deudeu na-ekwu bụkwa eziokwu na ife abụrụkwa kọntentị ka a na-eme na ọkakwa mma na ikwupụta ka o si wee doro danni na ebe ahụ wee na-edinye bụ ife mgbe ife ọzọ meziere ndị mmadụ atawaghị ụta na ọ bụkwa na di na nwunye nụa ndị okwe ebi na fa gbasakwa kama aya ede enwekwa ọgụ na mgba ma kama aya anọla ebe agha ha ebi na ọkakwa mma na-agbasa ndị asịrị kụkata 1 month 2 months akụkọ ọzọ apụtakwa efeti akụkọ nke ahụ chefuo nke unu ndị mmadụ nọzi na-asị deudeu na ya chiyakwa na mala eji anya jekwa ka ọnụwa one man ten mma polu na fana abụ ya anụrụkwa di na nwunye anụnwa n'isi na o nwekwa onye na-achọ ịgba ọsọ na ya bụ anụm di na nwunye na mgbe izizi fa bidoro ya na ndị mmadụ na-agwa ya ọpụta n'ihu akwụkwọ onye kwuo ọtarisia ya ghịta onye kwuo ọtarisia ya ghịta ọ bụzi anya nwa ya apụta kịta anụnwa gwafa na ọha anụzi na agwọ ọfụrụ n'efie na ọbụzikwa eke n'abalị na mmiri na-amazikwa efi n'anya na ya bụ Evan Okoro na-ebezikwa anya m wee sị ka m wetara unu kedu ife iche gbasara ya bụ ife ọ dị gị ka ọwa mmanụ ten mma polu ya wepụ anya n'ebe ego deudeu nọ ya na-ala ya ọtụ ụtụtụ ehihie abalị ka ọ na-ala ya na-atị anya nye ya ego
mana ịmana onwe ka esila nwaanyị ọtụ ọfụma ya gbakwa mgbe eji wee nye gị ego mana ọ bụrụ na ya laghị ọtụ ọfụma na-ayọ ya ego odokwo nkọ ya ewepụta nya bụ ego. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na deudeudeudeu na ị na-enye anya n'ihu n'ihi achọpụta na ọ laikikwanụ di ya anụnwa ọfụma na o ji obi wee nabata di ya anụnwa na o nweghị ife dịka feki ịfụnanya n'ebe deudeudeudeu nọ. mana ị na-edi ya anụnwa anya one man ten mapolu na ịya afụ feki love na ịya afọ ịfụnanya n'ihu ya na ka o si emeso deudeudeudeu omume na oge ụfọdụ fa na-eme vidio na onwe love dị na ya na ka o si ada agwa ya okwu na vidio ụfọdụ deudeudeudeu na-eme ọnụọmahụ na anya bụ vidio na-epostu ya n'ihu akwụkwọ na ọpụta odebe ahụ na onwe ife o ji deudeudeudeu eme na ọdeudeudeudeu na-ayụ ya anya nụrụ ya maọbụ na ọnya nwa na-amakwu onwe ya na lọvụ ma na ọdeudeudeudeu ka lọvụ ka wee na-egbu ebe ụfọdụ sịrị na Prince Dollar na ọ bụrụ na ọnụ ha deudeudeudeu na onwekwa ụdị nwaanyị ọzọ ya anụta ya dịka deudeudeudeu na deudeudeudeu bụkwanụ nwaanyị na-agba mbọ bụrụ onye na-ekwu eziokwu na-ekwukwanụ ka o si wee dịrị ya n'ihu akwụkwọ na ọ na-anya na ọya fụ na ya bụ nwata nwaanyị na-emekwana ọfụma nwee ego na-arụ ụlọ nyanwa bụzi nke nwoke enweghị ego bụ sọsọ amụ ka ọ nwere ọ ya adaala nwunye ya oge ọbụla o werekwanya bụ okpokọrọ amụ ya nwa wee na-eme gaị na ọ nwee lọkụ fụ nwaanyị sị na ọ chọghị ego ya na ọsọsọ ịfụnanya ya ka ọ chọọ oke eruwere ya isi si ọ na-ekoga na okwu ya ekweghị ekwu ebe ụfọdụ nọ na-adọ deudeudeudeu ka jenereta pati my neighbor na-asị ya na nwaanyị ọbụla nwere ego na-enye nwoke na ụdị ife ahụ na-eme kịta bụ ife ya da afụ n'aka ya bụ nwaanyị na afa ahụ enwe nsọpụrụ n'ebe nke nwoke nọ maka na fa aka nke nwoke wee jide ego na ifefa na-achọ bụ ka fa were nke nwoke gwọlụkọ ya tinye n'okpuru ọkpafa buruzie rimutu na-apịa asị ya gbaga asị anya gbadata maka na ọfa nwa ka wee nwee ego maka na ọfa nwa na-akpata ife a na-eri maka na ọfa nwa ka amakwanụ ka wee jide ego fa na-achọzi ka fa megbuo nke nwoke na ọya bụ na deudeudeudeu na-emegbu di ya na ọya bụ di ya na-emegbu ya amakwọ m mana ife ụfọdụ na-akọwa abụ na deudeudeudeu laikikwanụ di ya and na bifo nụa di anụnwa na okwukwere ekwudodo aka na ntị na ga-enekwe n'ego ya anya na gufokọtụ a na nke na kịta anụnwa na di ya achọbagwe nke nyanwa na ọnyanwa ya dee so okwu kedu ife ichelụ gbasara nya bụ ife ekenekwa m unu.